The hottest DJ mixing the beats. Mixing the beats. Chilling, look at it now, you know. Yes, the one name on I know no biggie. I'm on your nego. One melan of a man. Is in one yellow uncle. Is in one yellow milli. Those yellow you now, who don't wear cheer. I walk on him, man. Who won't yet just have your man. Oh, my boy. Ike chukwu nwa no sieke nwanne m onye ego nwanne udoka ni na yo udoka ni na cho udoka ni na yo udoka ni na cho maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udoka ni na cho nwanne m udoka mma ụmụnne m udoka ni na yo udoka ni na cho udoka ni na yo udoka ni na cho maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udoka ni na cho nwanne m udoka mma Kenelu Chief Matu Danu Odu mweri nine Odu dalu unanugo late Igwanye no kenegonu His Royal Majesty Daniel Mwekwevi Okwote kenese Mwamela yofuma Igwe oto Odugo wanne mo negade Okwote kenese Ikuku bielusiku n'ọbụkwanụ na nkịtị ọkwọtọ nwanne m n'ịkala aka ọkwọtọ mweri niile nụ danelu onwe kwebi ụmụ nwa njigwala anyị ebi tuwo n'ise jenu mba nwanne m udoka mma dana ekwebi ụda sụrụ na mba nọ na mba tuwo nwanne m dị mme nwosi m kene m bọdị obi dị ike nụ nwamụrụ na mma na-eme n'obodo ngana ka nnado Godwin n'obi dike former PG na dike nu nwanne m udoka mma egwu anyị n'okene Chief Emmanuel Edochie n'ụwa ozuome nwanne Chisko daalụ onye mgbagha na dike nu ozuome kwue onye daalụ nọ adịrị ya mma udoka ni na cho nwanne m udoka mma Basilio Wiwabanu ọrọkwu mkpụrụ mma nwanne m ọchịrị ọzụ ara alụ Nugu na n'iviti nugo ọchịrị ọzụ Wiwabanu dalụ nwanne m Chief Okwuchi nwanne ibenu nwachi ihe nugo n'aka Okwuchi nwanne m Okwuchi o nwandibe ọgwa nwachi ihe nugo n'aka Nugo n'ihi ga-adịnụ n'ọdịwo mmanụ Chief Charles Ayebe gọvanọ nne ya gọvanọ Nneyi gọvanọ Mweli gọvanọ nwoke m ezigbo onye Mweli ndị ọ ga-adịrị mma nwanne m ịnọkwala ya Chief Odi Ajụla Dosike Honorable Nobia Kusabiano Ano sie ike wanam Wobotenu Udogo wane mone mamanu Wobota atasa ogoba
nwanne m anọsi ikenu nwanne m udo ka mma Chief Peter ude ekwenu Obudi ọchịagha Igbo niile nụ Obudi ude ekwe egbe ike ya egbe ike nụ ọchịagha Igbo niile nụ ị na-adachie na ntị Obudi ude ekwe Joseph Odogwu nwanne m dị mme nwanne m udo ka mma Chief Paul Chukwuma Chukwuka onye chi na-azọnụ nọ na-azọ onwe ọnwa mweri bịanụ nwabụ ụlọ gọme ochiezie m ọhụ nwachi na-azọnụ nọ na-azọ onwe gbalụ Chukwuma Chukwuka ọrụ ebụda alụgo dike n'oyi ayabara aka ije ejenu nwanne m udo ka mma enu nwanne m nọ nne ya Chief Tony akụ na-esi obi ikenu nwanne ji akụ nwa afọdụ alụ n'ọnụ m ekene eyi nwanne m ụnụ anụgo erezi nwanne m Chief Nnamdị Ofegwune m Royal onwe mama nwanne tọrọ nwanne ka ọ lalịa ya nli tuwo nọisi ejenu Royal na-alụ nwanne m udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udo ka anyị na-achọ nwanne m udo ka mma udo ka mma ụmụnne m udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udo ka anyị na-achọ nwanne m udo ka mma Chief Pius Okonkwo abụrụla esenụ ya ọrazuru me onye ọcha n'iru eji ọfọ nwanne m Pius Okonkwo former PG nwanne Chisco daalụ onye ọcha n'iru eji ọfọnụ udo ka anyị na-achọ nwanne m udo ka mma denu nwanne m Peter Nwabisi onye amụma Igbo niile nụ Odogwu Peter Nwabisi onye amụma Igbo niile Odogwu niile ya ayabala udo ka anyị na-achọ nwanne m udo ka mma Chief Chinedu Edozie akụ nwa amama Ikenga daalụ akụ nwanne m akụ nwa edozi ụlọ idozili mwere ịfụnanya Ikenga ọbụla nwa ga-adịlị mmanụ ịnụkwala ya nwanne m udo ka mma denu nwanne m anyị nwetara nwa mama ọmọgọ daalụ ọmọgọ mwe bai daalụ nwanne m nwanne m udo ka mma ego nwanne m ọ na-emalụ men Chief Biafra Ikemba nwanne m Biafra dị Igbo ike ndị Igbo na Asia Biafra nwanne m ike ndị Igbo nwa mama Asia onye mụliri na agwa ịnụkwala ya nwanne m udo ka mma denobi nwanne m obi ọnụlọ odu nwanne m ọbụla ka n'ise je n'ugbo osimiri ayamala bụ egwu oyi Victor ya mmadụ onye ọma Victor n'ihe ga-adị nwabulu ome nwa mama nwabulu ome mmue Victor onye mmadụ nweze na Malaysia nanuwo nweze na Malaysia dugo nwanne m na-eme ya udo ka anyị na-achọ nwanne m udo ka mma ezi nwanne m nọ kalaka wee kwechiri Chief onye buchi ma sie mmeku onye were mmadụ ka onye were ego nwanne m ekumegu ubelu m ihe ekumegu ka ọ bịa kpọọlụ m ihe ekumegu nwa ma sie enu ikolobịa n'oge omume onye buchi ekumegu ikolobịa na ọ dị abụbụ ebi ọgarala ọnụ ọ dịrị izi n'omume ekumegu dalụ nwanne m ịnụkwala ya
Chukwuemeka ọfọzọ ọbakwanụ ugogbu ozue mwe dị oba ahịrị ugogbu ozuenu Chukwuemeka ọfọzọ ọbanụ aka mere ọgọdọ mme ọma mara line oge mere mgberi n'igbo oge Chukwu ga-abụ oge nwanne ịnụgbalị ya mmago kalụsi ya ma anyị ga-ebinu Chukwuemeka ọfọzọ ọbanụ nwanne Chisco daalụ nwanne n'onu ayabala gosi merụ udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udo ka anyị na-achọ nwanne m udo ka mma udogwu ego na-ene ya nwaka mmụ obiọra Moscow n'ihe ezenu Moscow nwa mama o ịnụlụ ya nwanne m ochi na-edu akacha nwambada Akachukwu nọ dị ya na male Akachukwu nọ dị ya na nwere bae obele nwa bụ aka ụbịa ụwa nwanne m ochi na-eduo ọkachaghị ebi odogwu nwanne m ibe mmene gị ma chacha iwetele m ndụ na nugo ayabala bụ egwu Denezi nwanne m nọ nne ya ọ bụ onyenụ Chief Chukwuemeka Ofodile nwanne m omekosi abụ nwa ọgwọrịa bụlagụ Chukwuemeka nwanne m ọbịa bụla bụ mmụọ udugo n'ise jenu omekosi abụ nwa o ayabala udugo nwanne m na mụ nne ya udugo nne m nọ n'ọgbọ na mụ nne ya kwechiri ọ dị be ndị nwanne n'ụda na Chisco na mụ nọ n'ọgbọ ego m oge dị wee kwechiri n'arugo elu nwanne m nọ nne ya Chief Chukwudube m ebe m Excellency ụba girigiri nwa ama nwoke marụ maka nwaanyị ụba nwanne m ụba nwanne m daalụkwa ụba nwanne m gidigidi ezigbo onye mwere nne ya ibe mekọrọ gị chacha daalụ n'isi ejenu ụba nwanne m ụba daalụ n'odiwo mma emekwala ya nne m ndị a bụla enu igwe bero nwanne m nne m ndị obi anụ nne m ndị a bụla enu dugu ndị ga-adịnụ n'enu nwanne m Ambassador Chizoba nwa Israel na-alụrụ amụta igbe niile nne ya uru dị na Chukwu duguo n'ise jenu olu ogozelu nwanne m nne ya haiti umebuso odogwu okwu egwu na m nwanne m anabụrụ ọhị ya haiti udogwu onwekwa egwu na m haiti fo n'ise jenu mebuso dalụo nwanne m nwanne m n'obi nwanne ya aitifuo n'ọnụ ya nwoke obi m daalụ nwanne m inugonu elu nwanne m ọnụ oso kwechiri Chukwu bụ ụzọ nwee kwenyenụ taibosu odogo nwanne m udogo na n'ihite unanugo nwanne m onwe kwenyenụ daalụ nenu nwanne m Elias Tony Chukwu ma eze ego mwere odogwu eze ego na-eme ya eze ego daalụ nwanne m inugo eze ego mwere daalụ eze ego na-eme ya eze ego dike m nenu nwanne m sịrị ọbadigbo ka afọ CTO udogwu na ịkara akanụ mmadụ tụkọrọ Simprenu nwanne m onye mgbaghara likenu udogwu n'India daalụ nwa.com ịmana mana bụrụ Chukwu ezudu nwanne m mpana Thailand ezudu nwa mama ezudu daalụ mpa na Thailand imesiri obu mbọsị na Cambodia inugonu udogwu n'imesiri obu mbọsị anyị kwerenu ibe melụ mmanụ
dị mma udo ga-achịlịrị ibe melụ mma nọ dị mma udo ga-achịlịrị udo ka anyị na-ayọnụ nwa mela anya ọfụmanụ ezi nwa nyela ya ọkụ udo nwee chịa udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udo ka anyị na-achọ nwanne m udo ka mma udo ka mma ụmụnne m udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ udo ka anyị na-ayọ udo ka anyị na-achọ maka na ebe ọ bụ n'udo dị ebe afọ ka ịfụnanya na-adị udo ka anyị na-achọ nwanne m udo ka mma udo ka mma nwanne m udo ka mma ịfụnanya ka ya nwanne m udo ka mma udo ga-achị obodo anyị nwanne m udo ka mma aga m n'iru ebe anụ nwanne m udo ka mma udo ka anyị ji eje mba nwanne m udo ka mma ana udo ka anyị ga-eji karụsịa nwanne obodo m udo ka mma udo n'oge zuo oke n'ime anyị udo ka mma nwanne fụ nwanne ọmarụ nwanne m nwanne m udo ka mma udo dị mma nwanne m ụmụnne m udo ka mma udo ka anyị chukwu nwanne m udo ka mma The hottest DJ mixing the beats. Mixing the beats. ego na-achị onye ọbụla chọrọ ibuli ike onye ọbụla chọrọ ịsara ọkụ ọ bụ maka gịnị uwe chebiela ego dị mma ego dị nsọ nwoke furu ego n'anya karịa n'uchukwu nwanyị furu ego n'anya karịa n'uchukwu ọ bụ gị kakasị ọ bụ mụ kakasị ọkịka ka na-azụ n'elu ụwa chukwu igbo ezogbue n'elu ụwa chukwu ego oyibo ego oyibo ka mụ ji wee bịa ọ bụ onye na-abatara n'ego oyibo na omejezi alaeze ama m nke bụ eziokwu ọkụ mmụọ dị n'ụwa alaeze dị n'ụwa obi chukwu dịkwa n'ụwa onye ga-emuche olulonu m ọgwọ m nwa bụ otigba nwa m dị ibe onyinye chukwu nyelu ndị ọba egwu m ka mụ na-eti ego bụ ọsọ mebu m ọtọ mebu ije gosiri ike une n'ụwa nwanne bulu nwanne ya maka ifi ego oyibulo ihe n'ụwa maka ifi ego nwoke bulu nwunye ya maka ifi ego nwanyị bulu di ya maka ego nke ụwa ego oyibo bịa ife dị mmasị ego oyibo bịa ka na-ekwu onye ka na-ekwu ibie nwunye m dị mma n'ọbụkwa ego oyibo ọgọdọ yi narị m dị nsọ n'ọbụ ego ife dị mma n'anya abalị ọkpụkpọ ọkpọkụ na-akpa nkata ụkpa na-amụ amụ ịfụnanya nana maka ego oyibo ụmụ ụwa na-eme ife asịsị emeneme maka ego oyibo ụmụ bọsị na-eji
osise eje na-eje maka ego oyibo ụmụ gị osi na-ele ife osise niile maka ego oyibo ego na-achị ụwa ego na-achị onye ọbụla chọrọ ibuli ike onye ọbụla chọrọ ịsara ọkụ ọ bụ maka gịnị uwe chebiela ego dị mma ego dị nsọ nwoke fụrụ ego n'anya karịa n'uchukwu nwanyị fụrụ ego n'anya karịa n'uchukwu ọ bụ gị ga-akasị ọ bụ mụ ga-akasị ọkịka aka na-azụ n'elu ụwa chukwu igbo zogbue n'elu ụwa chukwu ego oyibo ego oyibo n'anya karịa n'uchukwu nwanyị fụrụ ego n'anya karịa n'uchukwu ụmụ ụwa gekene m tinye nnukwu nnụnụ ife njiri ya o nwere obere nwa na-akpọ n'ụwa dịka eche ya bụ ụwa dịka eche na ọmalụ mma nwoke ọgụlụ akwụkwọ ndị oyi ụwa dịka eche na-agọ ya ọnụ nwoke mazi anụ mmanụ kpatara ego oyibo dịka ji wee malụ na mma ya lụrụ alụ ọgwụ maka ọnụ ekolu uwe dị ka eche ka o ji wee bunye ije wee jitu ego oyibo ọkwa maka ego oyibo ka o ji daba n'obi dibịa unu ọgbakwara ife nwa dibịa jụrụ ụwa dị ka eche ụwa dị ka eche nwa m ogene ka iji bịa ụwa dị ka eche wee gwa dibịa ka ọ gwọrụ ya ọgwụ ka ọ bata ego oyibo ka o sonye n'ife na-eme ka afọ ya na-ewu ewu ka ụmụ ụwa firu ya iji ego nwadibịa jụrụ nwa dị ka eji ajụjụ ọzọkwa nwa m gịnị ka ị na-alụ nwa m gịnị ka eji mara iyi ụwa dịka eji gwalụ dibịa na onwere ife ọ na-alụ nwa dibịa wee gwa nwa dịka eji na ọma gwọrọ ya ọgwụ ebe ọ bụ na onwere ife ị na-alụ kedu ọgwụ ga-agwọrọ gị ụwa dịka eji wee babalụ nwa dibịa mba otu a ka o si bute okwu ma wee nwebanụ nsogbu nwa dibịa wee wee iwe wee kụọnụ nwa dịka eji ala ifugonu ka iji elu si adịghị iji wee buka ego ọsọm omume ọsọm egwu wee ju afọ mmadụ niile amaba eze mmadụ niile amaba eze ebe oke afọ jelu na ka okogbo jelu ụtọ ezi oyi ka ịma nke a ịmanụ nke ọzọ nwoke adịrọ gị bụ ihe kpalịbanụ chukwu kere ụwa mana ekwuru oge alalụ ezi oyi machina maka na oyi gị lụrụ ụlọ elu wee si na ị ga-alụ nke gị na iwu bụ na ị ga-alụ nke gị onye chine na nwanne ya egolu ụgbọala isi gogo ọ dị mma ọ dị njọ n'oge egolili ya onye meda n'ibe ya emelụ nwanne na ọ bụrụ n'iwu okochucho butelu ịgba akwụna okochucho butelu mmadụ igbu mmadụ ibie okochucho butelu mmadụ inwe nnukwu ọ bụrụ ụbọchị ebusoro onye ka ọ na-asị ibie nwanụnụ obenye bụ onye ime abana ị ga-abụ ofu onye kweka na-ekwu iji uwe n'obuka ụmụ ụwa chukwu ejidego ụwa chukwu desasi bọtị maka ifi ego oyibo chai akụ uwe
na-eju afọ ego na-achị ụwa ego na-achị onye ọbụla chọrọ ibuli ike onye ọbụla chọrọ ịsara ọkụ ọ bụ maka gịnị uwe chebiela ego dị mma ego dị nsọ nwoke fụrụ ego n'anya karịa n'uchukwu nwanyị fụrụ ego n'anya karịa n'uchukwu ọ bụ gị ga-akasị ọ bụ mụ ga-akasị ọkịka ka na-azụ n'elu ụwa chukwu igwe zọgbuo n'elu ụwa chukwu ego oyibo ego oyibo Igbo niile ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ị na-azụ ọfịa ọ na-abụ ọlụ ka ị na-alụ ị na-eje eje ọ na-abụ ụla ka ị na-ana ife ọbụla ị na-eme ị nọ na village okwu nya ka m na-ekwuo ife mkpụrụ ka m na-ekwuo ife mkpụrụ ka m na-ekwuo ụwa bụ ofu mbịa ide oyi ekwuola m ya na mbụ n'uwe onye ọbụla gbado anya ekwuola m ya na mbudo ụmụ nwanne m gbado anya ụwa bụ ofu mbịa onye ọbụla gbado anya ya ụwado ịgbado anya n'elu ụwa tata ife adịghị gị mma ma ịgbado anya n'elu ụwa tata adị ife eme gị okwu ka m na-ekwu ịgbamo asị m gị gbado anya gị asịkwa gị mụrụ anya enuwado onye dị na-agbado anya ọbụla oge esi anya gị ike gị malakwa ife ị na-eme onye si ya mụrụ anya ọbụla gị mepe anya gị gị nụlụ ife m na-akọ ọ bụghị lezi anya gị ọfụma n'elu ụwa ezi onye m mụrụ anya n'elu ụwa onye si ya mụrụ anya bụ ife ọma ezi onye m lezi anya gị isi gị ilibe niile gị ụlụ gị nwanne iliwe ya iliwe ọnụ gị ọkwa ka ị malụ nwanne biko lezi anya gị iruo na vileji gị ezi oyi m jerekwa nna gị ilu obodo gị ihe ezi oyi m biko zelu ụmụnna gị ịgbamo ezi oyi m biko oge okwu ka m na-ekwue
them to kill you. Ije n'ọba si o, oge mmefu afegbuo gị o, ịfụnanya. Enu ụwa dị ogbu, onye manụchi ibe ya n'elu ụwa, nwanne m ụlụ anya o. Owelife mere oyi m, owelife mere ezi oyi m, nje ekwunu. Ife o mere n'obi m isikwu atọ nke nọkwa na Abia steeti oyi m. Eziokwu ka m na-ekwune n'ụwa, ife a bụ akụkọ mere eme. Ọ bụ akụkọ mere eme n'uwe, o mere na 2018 ije. Eziokwu oyi m wee lụsi ụlọ ya o. Wee lụsi ụlọ ole, wee lụsi ụlọ ya o, wee gbuchi ya. Ma wee na-aṅụli, oyi m wee na-aṅụli o. Ngwa ya oyi m, si ezi oyi m gị mụrụ anya o. Ngwa ya ezi oyi m gị biko gbado anya o. Ụwado oyi mụrụ anya o. Ezi oyi m gị mụrụ anya n'ime ụwa ka o si dị. Ị na-eje n'eje, ị na-ana o. Ife ọ bụ na ị na-eme, ụwa bụ ofu mbịanụ. Eziokwu ka m na-ekwuwe, makara m ụmụnna gị o. Ndokwu mmemme, ndị oyi gị nọ. Eziokwu ka m na-ekwu, ụwa bụ ofu mbịa. Owelu Disemba nụ, oyi m were na-akwadobe. Owe batanụ, owe mbata wee gbapụ enu nọ ya o, ezi oyi m. Owe na-eluzinụ, ezi oyi m wee na-akwado n'uwe. Oge si nata Disemba, ọ nata gbapụ nọ ya o, ije enu. Oweluzie n'okwu mbọsị do, ekwentị m wee daba o. Mgbe pikie ya o, asị na ezi oyi m anwụrụgo. Ezi oyi m, asị na ezi oyi m anabago. Ezi oyi m, ọ na-abụ ka m si je ije ụwa m o. Ụwa bụ ofu mbịanụ, unu gba m okwu, mgbe gbabakwa alịlị, alịlị bụ onu m o. Ọ gịnị ka m ga-eme ije n'ụwa m o. Ịbụlụ ụmụnna dị ya, ndị ala dị mma, mekwa ndị oyi gị, ndị okpu mme mma. Ife mfụlụ ka m na-ekwu, gwa m okwu n'ụwa, ịgwa m okwu na mgbagokwu. Igwe ọ bụ na ị na-ekwu n'ụwa gị nwanne m biko mụrụ anya. Gbado anya n'ụwa, nwanne dị ya gbado anya bụ ezi ifenụ. Onye na-aka ife omele gị n'ụwa, obi ọ dị ya mma, ọnụta anya ọkpụlanịwa ka oge si mee gị. Ihe ogogogo, ihe ogogogogogo, ihe ogogogo, ihe ogogo dị n'ụwa m. Ije ụwa nwanne siri ike, ije ụwa siri ike. Ngwa gbado anya, don't be silly, abụlị nsọ tupu ị malụ. Ị na-aṅụlị ife omele gị, ị na-aṅụlị n'ife ọma mele gị o. Mala gị si akọlọja, ndị oyi gị na ndị enyi gị o. N'ụwa do, ezi oyi ma, ụwa bụ ofu mbịanụ. Mala kpebi na-ekwunu, Igbo niile, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ị na-ejeje, ị nọ na vileji gị. Ụwa bụ ofu mbịanụ, ụwa bụ ofu mbịanụ. Ife mfụlụ ka m na-ekwuwe, ife mfụlụ ka m na-ekwune n'ụwa, hapụ ife m na-ekwu ka m fụlụ do.
enu ụwa dị aghụghọ obi ka dị aghụghọ karịa ụwa do ya ife oyi na-eche n'obi o ezi oyi gị ọmalụ ya ife oyi gị na-eche nwanne m biko ịmalụ ya obi dị aghụghọ n'elu ụwa do ịba ilute na ama nna gị o ibu akụbe akpọbọ nwa ọ bụ nwa onye ọtị n'ọbụ onye mụrụ nwa ha atịdị n'ọbụ onye mụrụ onye a nwa na-abụdị nwa onye ife na-ajụ ka malife a ga-eme o eziokwu ka mụ na-ekwu n'elu ụwa eziokwu nya ka mụ na-ekwu ịma na ọ bụrụ akụkọ eziokwu nya ka mụ na-ekwu ọmọ nkeke wey you buy ndị ala dị mma ịbụlụ ụmụnna gị ya eziokwu ka m na-ekwu ife mfụlụ ka m na-ekwu ife nnekwu ka m na-afụ anya ogogogogo n'elu ụwa biko onye nwere ntị nya n'olu ife m na-ekwu adịla nga nwere enyi chachanụ adịla nga lụrụ ụlọ nna gị o eziokwu n'elu ụwa mmadụ ụwa dị egwu ihe ogogogo Wadanya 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 oya abịakwa n'ọzọ Chukwu Emeka Ọsadebe ọzọ nwe ya nga nke maka ije mụ n'ezi ọyịmụ ije mụ n'ezi ọyịmụ nụ Kamuna yezi jenu no yanu kana golun ije munezi
no imusi no idi bamanenu no nezi no mumenenu adonu imengu moye emedo moyo ya na jazu neno manobo ni medolo nagino yigige sevenu a friend in need is a friend indeed yake jamalo idonu oyi no idibam no na di gbogbonu yezo yakalo nwanenu no yibi vezulu nuzo nwanne na di na gbono ya no kamona ka ijemu nezi okumu azino ino inaganu kweke oye na fana gano mankwomeke mafo oino inagalo mufa ijezo ina bije mili oda brije nko obuno yisebaku nenu ona wabato yi ezo ino yisebaku ona gwalisi alu odelo maka fase anatoba meselo sinu imono wele onye na holibia atoka desenu ebido bezie correction amalizia na onye mejo malonya gayomba yalo we malizie bagi bido emesefa na basokalia oyino inagan kweke kansi jeso balu no yakanako denanyi jelegunu nanka mobi wobe sodumoni mama bose kwale ndia nanalu nozala nkede ni bwetiti de na Nsukka n'Enugu state donu ebaka mono emono ode ganyi fulobelo anye bido kwa nweba nweleno anye bido kwa bankata no ozemo biabo ni jade kamalu kagesi me bulu gbongbo mu gbogoto ni ijoke mwamba ni fagbolo muna gbogbalu bili atamazu de ma imwano gbalu mweli azundu no biafunu okpoje mu no bi osili anye nweba nwele osili ni atani odogu o mese gbolu muje no mo mili kanyi pupa ebu dube munu osimo moko no mbunga milia ebangeli butazo imana zundu kankunu akpobazo nye na gbogbo anya bata ni mugbo okugbo we batako owe buni amale ni fi na nugoza amala sawambe ato amala gafe na mile anye bujo na zundu bule bata moimu anye busie nazo we chopa mnanyike we mebelo menali utaka isiliko paka yesi nko Obalu no di ma Obalu no no do sano Atani bunu ko Mo obalu no no do sa Ijio ke womba ne gonu Ezo imu dilinu Obalu no do sa Atani no di ma Ubi obalu dilinu Ike bitilo wabili Osili wasa debe na dima dena wuna madi Uwalu no dima Uwalu go fadoma Ili nunu wili ya Azu nunu wili Yezi go madu wili ya Onu nekula na nakuya funu Nine kula la nine vajana no Ubode na lumua Nyoza wulango Bana vajisa jeli nisi kise na niye Ajijoke ne kujili vanu emili nebu Ebi to walu Owalu nefa makani
Nga nwe mmadụ n'ọgbalụ maka ọgbalụ bụ obodo mma ọgbalụ bilinu ọgbalụ bụ obodo ọma. Onye ka nchekwu jebezi obodo Igwe His Royal Highness Igwe Chukwuma Sabinus Ugwuanyi Igwe Akwakwulu Dimeze 1 of Ohebe Dimeze Igwe n'anya ekene eze n'igwe Igwe bili ndonu n'ịdị mma Igwe n'anya ekene Ada si igwe ye manu nenu Ada ju igwe how are you Onwe kesi ekene igwe Ana kuleta chini aka na banenu Igwe wekene be igwe Ewa bulokwa ekene eze maka igwe zuru ekene Igwe kanala modozi akugi Lolo Mrs. Chinedu Ugwuanyi Mama Nezi Chukwu Nnemule Modia Nnemulu Nwafu Nwanne Mama Chidel Ode nwa momi ogili Nnemule Chobodo Igwe nunudu so nenu wa mama Bili nunudo nenu wa Ugwe mune muna ndiegu munenu wa do Kanaba kemelulu Onye kancholu jebe Chief IKG Ikechukwu Gabriel Odo Nongibono CEO IKG Benz na Cameroon kini afunu Oji Benz emogo na dola Yaounde niile na amagamano Onye ọma na Cameroon N'obodo leke nke dị na Nsụka Kodogwu si ejenu nke nkenyi juli igwe nyoso na anyị ikenelu Emilio na-ekene kenelu modozi akụ gị Lolo Mrs. Ogochukwu Rita Odo nwanyị ọma bili nwanyị amụlụ mmadụ ya bili ụkwụ mmakọla Ikeji Odogwu webuloga si agasi ilaka na bobuti ike bulu nataba obodo anyị onye ka na-ekwu IKG Benz Oji Benz emogo Oji moto emogo n'ịga ezi nwoye ọba IKG Benz Osine nkene chezi odozi aka ya Mukene ezi ụmụazị ya nụ Ụmụ bịala ụwa na mma mana odozi akụ bụkwa asampete nwanyị ọma
n'efefe nwanyị mma ezi nne ebilinu nne m ụlọ ka m si ya chukwu dili ezi nne m ụlọ chi gozili m gift nwanyị mma chukwu emeka na-ekene ebu ndị enum igbo egwu mmụ ka njebe na South onye kecholu jebenu Chief Anayochukwu Chijioke Iyikite mgbadike ndị Igbo na South Uduaka mmili dili ezigbo onwe Iyikite Chukwu Emeka na-ekene nnu udego ndị Igbo na South udubudu n'Igbo Odoziakụ nwa Chinemelu Lolo Mrs. Ifeoma Chukwu Ifeoma Rosemary Iyikite Odoziakụ Mgbadike na South n'Ukege n'Igbo etiti nke dị n'Enugu steeti ebe afụkụnụzọ ejenu ezigbo nwanne mmadụ ezi nwanne mmadụ abụrụ ya kedele m ezi nwanne yi the prọfesọ Chukwu Ebuka Iyikite ezi nwanne Mgbadike na UNN Kenya afụnụ ume Iyikite bilinu mbụlụ Igbo mụ jebenu kenebezi odogwu onye kazulu n'ụzọ ọmụlụ onye na-ego ife dị na sona akaji ikuku agbalakata na Nsukka onye ihe ka Chukwu Emeka na-ekene n'oge Igbono CEO Internal Paint Nigeria Limited nke si Dubai buteno etu ọ na-agbagbasi anụ na achake penti bụ ọkasị akasị oge bụzikwa CEO Internal Favor Global Venture na Panama Global Nigeria Limited ezi mụ nke n'Odoziakụ gị agbọ mmachiona agbogodu nwanyị ọma Chukwu Emeka na-ekene gị ụkwụ makpọla m ụlọ onye na-ego fewelu nwebe anwụle ọma biko ibe ụkwụ ebunye mụ na ndị egwu m ebe ka anyị na-ejenu ka nnabanụ na Nando ejie m kene nna m ukwu ọbụlọkalibe na Nando na Chukwu Emeka na-ekene onye ka nna akpọ Ndo wanụ na Nando Chifu Chindi Chiama Ebudaleto na Vim Ndokembu na Nando Ụmụọgọ nwa Chinemelu ụka na-elofe onye bụ ya ọdụdụ Ndokembu bilinu Amboni Mwamojebu Kebilinu Onyeka Nachono Chief Stephen Ngwako Iloha Nwata 1 na Amanefi nke dị n'Oke Igbo etiti nke dị na Nsukka Chukwu Emeka na-ekene inu Elozoro Mezi Ọgọ Buchionyi Chief Andrew Agbo Asiliedigo 1 of Ohebedim Ezi Ọgọ Buchionyi Kenelenu Odoziakụ gị ọlị nwanyị ọma ọ bụzi n'ezi ọgọ Chief
Barrister Williams Ezike ezi nwa Zulu Kesamo otigbu anyịnya onye umari ọmụbilinu Chief Ejikezi otigbu anyịnya ezigbo mmadụ n'umere kelere m uche nwanyị kwe nya bụ chairman security niile dị n'ohebe dị m ọkụlọ kalibe ushe nwanne mmadụ UC otegolu gị bazụ na mmiri ife ikezi abilinu nkenke nye tụlụ igwe nye ọsọ ability nwanne mmadụ kedu maka INO Chief Innocent Nkaja Noya bụrụ CEO Innotex Paint and Chemical Limited na Lagos County Afeno kenele mezi nwanne the Bomb Prince ezi nwa Zulu Chief Desmond Nkaja Chukwuemeka na-ekene gị Bomb Prince nwa mama Zulu Nongi Bonu CEO Bomb Prince International the home of towels na Lagos Kenya Afeno n'obodo oyibo na Amagama na China. Good morning na Thailand. Good evening in Indonesia. Nwanne mmadụ ekene m ndị otu ọzọ mee ya nke obiala ije ga na ọ bụ na kenezi ndị otu ọzọ mee ya emekene Jolly Princess ofu nwanyị nọ n'ọzọ nwe ya nga ezi nwanne nwanyị Daluka Nnadi Chukwuemeka na-ekene Asampete nwanyị ọma ọkụlọkalibi ya nwanyị ọma na-edoso ọ bụ na nwanne na nụ nwanne manụ Baluka nwanne m nwa agụlibenu asani dị mma Ankwa egwu amala ona
asị na ndidi bijenu ndidi bụ ọgwụ ụwa ezi nwanne m ndidi bijenu onye n'ụwa nye nọ n'imi ya onye nwere ndidi n'ụwa ya adịghị ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya akaala gị njọ ndidi biju ụwa ụmụnne m ndidi bijenu onye n'ụwa nye nọ n'imi ya onye nwere ndidi n'ụwa ya adịghị ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya akaala gị njọ ndidi biju ụwa ọmụbụ Chukwuemeka Ọsadebe ọzọ nwe ya nga ọzọ ugbo na-abụ ọzọ nwere ibe ụgbakwala Igbo na-abịa m ọzọ ndị ọma mụlụ n'obi mụ na-ajụbụ onye na-ekwu Emeka Nnamdị m ụbazawe nga emi osilia ahịa m na ya ụmụ Igbo obi Igbo ụmụ Igbo bụ obodo eze ọgwụ n'afụgo gị fezi dị n'afụgo gozi dị n'obodo nke mmadụ ekpo menu gwazanụ ụmụ onye anyị gakpalụ ekekelu ụwa bịali alili egbu onu ma ogbenye denu aye mama kọbaka musi alili egbu onye na-enwelo nne ma nye nwelo nna mata ife na-eme ụmụ Igbo n'obodo anyị na Naija obodo aghasagonu mmadụ kwuru egwu kwesị n'obodo abụla igwe kịta gwaza m ife ọ ga-abụ a na-agwa mmadụ agwa n'obodo abụlụgo aga aga n'ezi ụmụ Igbo tụọ afịa abịa na bọdụ ekwechili abanye n'ime afịa ebe ndị ụmụ Igbo si ebute ike ife niile nghasa ọkwalike wee megide anyị na nke ikpeazụ a emesịa na ọgadị mmadụ naanị ka anyị nwere okwukwe ka anyị ga-eji wee melie ọnwụnwa dịla anyị. Ekenelu m Chukwu na abụ m onye Igbo ma nne m mma nna m fancha bụ ndị Igbo bụrụkwa Igbo ka nna asụ ekene edili Chukwu ọ̀nà bongo bẹ́ẹ̀gù ló ta ní máa lè lè gbò mú nẹ́mú ogun wá ìbíálẹ̀ nẹ́mú ọmọ wọn zùkẹ́ sàmìyà ìfàwọn mẹ́lì gèdè líkà akwa alele kanna kwa alelebu namu alilegbu onumo alilegbu onyumo na metenye na bagonu ojaka kale gba na nezisi buse na lele ọnwụ
nwere ndidi ga-enwe mmeli maka ndidi bụ ije enu ezi nwanne m ndidi bụ ije enu ndidi bụ ije enu onye n'ụwa anyị nọ n'ime ya onye nwere ndidi n'ụwa ya adịghịla ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya akaala gị njọ ndidi bụ ije ụwa ụmụnne m na ndidi emeka ndidi bụ ije enu onye n'ụwa anyị nọ n'ime ya onye nwere ndidi n'ụwa ya adịghịla ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya akaala gị njọ ndidi bụ ije ụwa ndidi bụ ọgwụ ụwa ka njem jebe n'ọgbalụ ka njem chọba eziokwu ka mụ Chijioke Nwamba Nevo the king of high life eze egwu ndị Igbo bịa n'oge ụmụ ogwu ka famalụ ka anyị si kwado ka njezi n'enu ụwa yiri akwa ndidi pụta n'ụkwụ ụmụ ụwa ghọta ife anyị na-ekwunu na nwata nwe ndidi n'enu ụwa nwa wele onye nweli ndidi na-eli azụ ugbo ọkwa ndidi ka anyị ji bile nunu ndidi ka anyị bido egwu tata ụwa wee kweta na ọ na-eme onweli ndidi golibenu ndidi ka ị ga-eji gaa n'iru ndidi ka ị ga-eji kpata ego oyibo n'enu ụwa n'udo ndidi amaka n'enu ụwa nụ ịnọzọ ọfịa ma inwero ndidi shia ịmamụ ife na-emenụ ma inwe ndidi na otu aka o ji jọ njọ emesịa na ọ ga-abụ mmanụ ya ka ndidi ji kalịsịa ndidi dị mma n'enu ụwa ndidi amaka n'enu ụwa igede weli ndidi tibe egwu inu onye nweli ndidi na-aga n'iru ọ na-ebi ndụ ogologo na ọ na-agbatakwa ego oyibo n'enu ụwa ndidi amaka ndidi bi ije nnu n'enu ụwa nụ ndidi ka anyị je bi ndidi ka anyị je bi nnu n'enu ụwa mama dọbanụ ndidi ezi nwanne m ndidi bụ ije enu ndidi bụ ije enu onye n'ụwa anyị nọ n'ime ya onye nwere ndidi n'ụwa ya adịghịla ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya akaala gị njọ ndidi bụ ije ụwa ụmụnne m na ndidi amaka ndidi bụ ije enu onye n'ụwa anyị nọ n'ime ya onye nwere ndidi n'ụwa ya adịghịla ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya akaala gị njọ ndidi bụ ije ụwa ụmụnne m gebe nụmụnte ka ntụnye nazụ n'ụlọ ka m si nata akụkọ ka njeli bịa nnukwu elu na ndidi bụ ije nnu onwelu ofu nwoke n'obodo munu a na-akpọ onye mechi na-agba keke nu owelu ofu mbọsị onye ma kwadobe ije ọlụ owebulu keke pụta n'ụzọ foto nwa agbọghọbịa ebe ọ na-agala onwe ọgbakọ breki kpọọ ya nne ebe ka ị na-eje ọ na-aga ọtụpụlọlụ ya ọnụ onye ma kwụsị si na keke ya pụta wee ji ejide ya aka nwaanyị akwụlụ tọnụ wee kilibe onye mechi sekpụrụ ana o wee yobo nwata nwaanyị na ya ga-esoli ya jefu nne na nna mụrụ ya achọrọ m ịnụ gị aka na-ekwu ka na-ekwu mana ọbakpaba nkata fa wee bido introdọkshọn ọsị ya afọ m bụ onye mechi ọ gịnị bụ afa gị ọsị ya na ọ bụ Chinechelu mmụọ fana ọgbọ welu banye keke
wee buli ya jebe na befe ka o jee mmalụ nọ ndị mụrụ ya pa wee kwaba nkata ọnụnụ onye makpoli ya naba n'ụlọ wenalụkwulu mami ya kpọ ya mama na nwaanyị anọ bụ nwaanyị jọlenụ mami ya nwụlia bana ọgbanwe bili bana-eme ka nwanne na nwanne fana-ebi n'udo fana-ebi n'ịfụnanya ife weladabalafa anọrụ nenone ma Chinechele matụlatụ ne n'ụwa ma ọfọzikwa ịmụ amụ mama onye ma wee baa onye mechi ye chọọ nwaanyị ọzọ ka ịnụtalụ m na-achọ ka dị ndụ fụ nwa nwa m na Chinechele m gana ọ dịkwanụ ka nya bụ nwa so n'otu ọ dịkwanụ ka nya bụ nwa bụ onye amụsito Chinechele m webeli na nne m gwalụ makwa manụkwa na dịkịta na nka pelu mpe ma mee ka chenti jebe mana ife nya manuche Chukwu ga-emelili n'afọ ihe bụ Chukwu na-echeli ya na chi ga-echelili ya n'ụwa o welu ofu mbọsị onye mechi wee kwadobe ije ọlụ o wee bupụta keke n'ụwa kpọba odozi akụ ya mami mo my love akwadogo m ọlụ n'ụwa kwadogo isi elu m ife ngeli ma njesi ọlụ wee bata onye mechi wee kwadoje bọọlụ Chinechele m wee kwadobe ife ọ ga-esi ife ọ gaghị ageli ma ọ bụ na ojesi ọlụ bata o wee banye na kichin n'edi ihe eji elupụta fụ Chinechele m o wee tibe mkpu ọkwa m si na ị ga na gị bụ nwaanyị bụ amụsụ n'ịnọgaro nenone ịtụbatu nne n'ụwa ma ọfọzikwa ịmụ amụ ị ga na n'ọdị gị so n'otu na-eri nwa Chinechele m wee bebe alele Chinechele m sekwulana Chineke n'enu yoba Chukwu kelu ụwa biko bịa zanụ ya ekpele ya meni ya kenye dịka ụmụ nwanyị dị ya na-atụratụ me ya mụrụ amụ ya nakwulu nne ya gịnị ka ọ ga-ekwu gịnị ka ọ ga-agwa papa onye meche ejesi bata ọ bụ na Chinechele m nọ n'akwa o wee jube ese onye etili gị ife osi n'ọbụ mami ya na kemgbe ụtụtụ bụlụ na ọ na-akọ ya ọnụ si ya jee mụọ nwa maọbụ ya na babe nne ya ana mụ nwa n'ike n'ọkwa Chukwu na-enye nwa bụ onyinye Chukwu o gbulozi oge maka na onye mechi nwele ndidi n'enu ụwa weso dị ije nuo papa nna ya Chukwu kele ụwa ogbula oge Chukwu wezafe ekpele Chinechele m uwe n'ime ojebe mụ ume ejima gbanwe nwụliba onye ọbụla kenebe Chukwu ọnụ kwulu njọ wee kwuo mma ọgụ na-afụgo n'ife ọbụla na-eme n'ụwa donu ọ bụ na ị nwere ndidi n'ifi n'ịma ya n'aka maka na ndidi ibe ije ndidi amaka mma n'elu ụwa anyị nọ n'ime ya ụmụnne m ndidi ibe ije onye n'ụwa anyị nọ n'ime ya onye nwere ndidi n'ụwa ya adịle ya mma ejobe ụwa n'ike n'ụwa ya agaala gị njọ ndidi ibe ije ụwa ụmụnne m na ndidi amaka ndidi ibe ije onye n'ụwa
n'ụwa na-enọ n'imi ya onye nwere ndidi n'ụwa ya dịrị ya mma ezobe ụwa n'ike dị n'ụwa ya akaala gị njọ ndidi bụ ije ụwa ụmụ nwanne m ndidi bụ ije ndidi bụ ije n'onye n'ụwa na-enọ n'imi ya onye nwere ndidi n'ụwa ya dịrị ya mma ezobe ụwa n'ike dị n'ụwa ya akaala gị njọ ndidi bụ ije ụwa Ubana kasu barula Uba Obodo banwa wasu barula Ezi banwa wasu barula Pulonya na biaru na sube Chief Doctor Alufasu sobi beke Oku jinye bi beke Ubane se wa mama Nadi sube kosi bia Okasi akasi ne subaru la Nne mola lufo Naro 1962 Nana di sube nana barao Uba bidoro jebe akwụkwọ na Central School na Nsugbe o mesịrị pas ya Ibo na dena bedo na mmadụ kabiri ya mbụ o wee banye gọọmenti Technical College n'ime Ọnịcha do Iwo na ede na be na mmadụ aka kpụrụ ya mbụ o mesịrị banye Federal Polytechnic n'Ịlọrin Iwo na ede na be nọ na mmadụ aka kpụrụ ya mbụ ụba na-ese nwa mama Kedu aka o Ojukwu Nsugbe niile Miya gụsịrị ya bụ akwụkwọ n'ọbụ iwe dere n'ụlọ akwụkwọ na Polytechnic ka ndị University of California tinye ya doctorate degree onye ọma ọba na-ese ebe ọkaka mana ọ gụsịrị ya bụ akwụkwọ wee sị na ya ga-emebe bizines David Okechukwu n'ogbu dike n'ọnya zolu ụba na-ese o mesie ụba na-ese mmadụ obodo Bauchi si ebe ahụ banye Plateau State wee sonyere ndị contractors ebe ahụ kọdị wee kpata ego o wee bụrụ importer mgbe o ji bido importer gbanwe o ji wee bụrụ importer ka o ji wee bụrụ milonia o wee lụ narọ 1996 ụba wee kelee ịnụ nwaanyị wee jebe ọkada nụta masị nwa David
enyi nwanyị ọma nne chukwu ma nwanyị dị mma ebe ndị bụ ụlọ akụ nwanyị ọma mama chukwu mo egwu ụlọ nwa deluli deli mma nne chukwu ma nwanyị ọma mana ibe mara ime alụfọ ibe mara ụba na-ese nwasugbe maka na onye nne ya ga-ebu isi anụ na-ebu isi anụ unu mana enyi na-amụ enyi maka na obi igbo eke edu aka olujiko ji kasịa nna dị ya bụ na onye nne ya bụ enyi ga-abụ enyi abụ enyi amala enyi ya mana abụ mụlọ yi ma alụfọ abụ mụlọgwụ ji nne bụ ada agụ obi igbo eke nne m iyọma bụ nwanyị dị mma anụtara ya na-aba nsugbe o wetụlụ m izizi mụta Sicilia Sicilia bụ ada obi igbo eke mianya tọlụ Sonde obi igbo eke eze nne ya na nsugbe niile mana Sonde obi igbo eke n'ọnya tọrọ ọkwa nata ada obi igbo eke amụta ọkwa bịara adamụnọ gadere gị mma ọkwa ete tọrọ igbo anụgo obi igbo eke onye ma ịgba ka ịgba nwa amama mana ịgba n'ugo nyatọla okwu ji nni okwu ji nni obi igbo eke onye ma ụba na-ese nwa mama mana obi igbo eke du aka ọ nụrụ nwaanyị ịtọ mana adagụ isi kama vanatọ bụ gbado iyọmụ ọlụ ọma lụlụ na nsugbe ọ ga na-enwezi anyị lonye mana kọmpini kwulu kọmpini nke mitara ego kwulu ego eji iwe mazalụ ụba na-ese ụba na-ese Chairman Director ụba na-ese Group of Companies Nigeria Limited ụba na-ese Resources Nigeria Limited Best Industries Nigeria Limited Security Cash Technology Nigeria Limited Nnadi Farm Nigeria Limited National Vice President Nigeria Spanish Business Association ụba na-ese nwa mama President Dubai Chamber of Commerce Ineje Ọnịsha ịpụta na toll gate nnebe anya n'aka ekpe gị ị ga-abụlịrị ụba na-ese indọstrị
street light dị na Nsugbe. Ọ lụrụ ụzọ dị lọra niile. Ọkpụrụ isi dị lọra niile. Ndị o nyere scholarship nkọ. Mmadụ 15 dị ogologo mgbasa ga-enye mmadụ 15. Obi ite naanị dị na Nsugbe. Ogolo moto ite naanị bunye 7 n'ovu n'ovu. Onye mụ ụba na-ese nwa mama. Ọ lụrụ town hall. Debelu ụmụ Nsugbe niile bi na Lagos. Ogolo moto bunye Catholic Mission nke dị na Nsugbe ọrụla ma Lagos. Ụmụ okorobịa ndị Nsugbe ndị na-enwere ihe anara alụ ụba nyere ibe ego n'ovu n'ovu si onye ọbụla chọba akala aka ya. Ndị aba Nsugbe bụrụ ụba na-ese mmiri na-ezolo ọrụ. Mana Nsugbe ọrụla niile ozuru oke wee kpọọ onye obi Nsugbe niile. Ana m ayọ, ana m ekwu ka m kwuwe uche m, ka m kwuwe uche m, ka m kwuwe uche m. Ana m asị na ọ ga-adị mma ka e were ọchịchị Naịjirịa ma ọ bụ na ọ ga-ekweme ka enye ụba na-ese ka ọ chịa. Maka na ọchịa Naịjirịa ibe ga-adị mma o. Na ndị oyibo soro wee sị syndrome. Ọ sị mụ keneli ya Emmanuel Chukwu dị n'oze. Ịma Lagos bụ ezigbo Ịma Lagos nwanne m. Ịma Lagos nwanne m. Alhaji Galadima Galadima Usman Ezemogo na Aguleri yo. Ezigbo dị nne nna Alhaji Usman Alhaji Galadima Ịma Lagos nwanne m. Emmanuel Chukwu dị udo. Ịma Lagos nwanne m. Ekene dị n'isi dị black m. Chairman Director. Ịma Lagos nwanne m. Chairman Director. Sudan Motors Nigeria Limited. Ịma Lagos International Limited. Onye ọma na ọ ga-adịlị gị mma o. Ịma Lagos nwa mama ya. Kedu maka Sony Black ye? Ọ na-ekwulu ọra niile. Kedu enweghị ejima? Nweghị ejima na Achala o. Nweghị ejima o. Onye ọma na ị ga-abụ nke m. Onye Igbo sekwe mba na abalagu na Nsugbe o. Mba na abalagu dị ọbịa n'uju. Onye Igbo sekwe ọnụ ọsọla eze nke Nsugbe. Ọnụ ọsọla eze nke Nsugbe. Ọnụ ọsọla eze dị ọbịa n'uju. Kedu maka oke ewusu? Oke ewusu ma ọ bụ ozie. Igwe mgbe eze bụ echi. Ekene dịrị n'Ogbuebi. Barrister Willie Eze ahụ. President General Nsugbe Progressive Union. Webe ụba na-ese nwa mama. Webe ụba na-ese mmiri lili. Prince Chukwuma. Chukwuma Okolo.
boy amaka ekene dị lọyi ozi eme na nsugbe akụ nwata nke nsugbe Rafael obi dị mma odumodu nke akụleri anambra agụ na-echeba na akụleri amaechi okeke anambra alụsịsị ụgbọrụ Louis okeke brother Sir Louis okeke Sir Louis onye ama na ọ ga-adịlị gị mma ọgaranya chi eze na n'igbe ego ike mụ na mụchukwu ma ochi na nwata na obu okwu m nweta mmiri na-ezolọra na amaechi izu udo eze udo na akụleri oyimụda na-ekwe ego ọgwụ ọtọ keneze ime mụlo oyimụba na-agbazi ọra niile ụba na-agbazi mmadụ ncha oyimụba ya na nsube onye ụba na-agbazi ọra niile ekene dịrị ijenu nnọba ọbasa igbe ibiribe ọgara ụba na-agbazi ọra niile ọ sị mụ kenele ya chi ebe lomuno n'ime wele kesiri ikpe ilo eze mmanụ ogechi budi n'ọkụzụko Sunday agbaka mụ personal assistant nke ụba na-eso Jamrock publicity secretary na People's Club Larry Odilie kesubọrụ ụlọ niile ekene dịla ọgazi mkwele onye ọma ọ ga-adịrị gị mma nzede igwe nweke eze mgbada nke nsugbe ị na-agwọzikwa abalị ọra onye ụba na-abazi ọra niile ebe ụba na-ese mmiri niile ụba na nsugbe ụba na-ese nwa mama ekene dịli na Rick Wendozi oyimọba na nnebi ya ụba na nsugbe Simon nwanna ya Sebon International na oyimedi winu dike famasi na siwa yosu oyimeyi n'isu nja ekene dịrị zike n'ụwa ndị ebo na ọ nọ n'ime egwu ụba na-ese nwa mama kemeze nwa ya bụ nwanne ekemeze nwa ya bụ nwanne
chukwu akụ nwanne m ọ ga-adịrị gị mma ekene dịrị mma obodo anyị na adabatụrụ ngwa na ọ ga-adịrị ba mma ụba na-asụba n'ụlọ onye m ụba na-asụba maka chukwu na-agọzi mmadụ agọzi iwe gọzie ndị ọzọ ya bụ okokoko ụmụ Igbo na-abịa m ọzọ nke onye chili nya zelu unu eziokwu Igbo ka anyị na-ekwu ya bụ okokoko ebe n'ebe n'ije ebumo odumọkụ ije achala ogidi ife mfụlụ ka mụ na-ekwu oyi ụfọdụ gbatala ego tata mana ụmụ nwanne fa nọ n'afụfụ ndị agbata obi fa nọ n'afụfụ ife na-esili ụmụnna fa ike ibulu saili na-aga ya lega ibulu ego na-apụta akwụgharị ile na klọb nwa mmanya 1 million ilue na klọb ife 2 million naba mana nne na nna gị nọ n'afụfụ ụmụnne gị afụfụ ụwa nọ na-anyụfe anya mmadụ one ka ị na-enyela aka oyi ọ ga-akedu ife iji azọ ọgaranya mmadụ onye si n'aka gị eli nri ụmụ Igbo na-anya bụ ajụjụ mụ na ajụ oyi ihe m uwe okokoko n'ije enuwe onye gbata ego n'enu ụwa oke n'obi ebele ka ị malụ gozie ndị so gị n'azụ gozie menụ nọ na street nyeva kọntasị ka fa gụnye Igbo nya bụ ife mụ na yọ maka na nna m gwalụ m si ụmụnna nwezuwa akụ ya bụ n'ilo na siga na ewelu ha ọnụ na-ekenezi igbu olu m pampampam mụ nwee gbuo olu gị pampampam onye ọbụla ejebela onwe ya maka akpatara akụ pụta ịtụgbụba ọnụ akpatara akụ n'elu ụwa nwanne m n'ọnya na-ebu ịtụgbụba ọnụ ihe m nwoke okoko ọgaranya ụwa na ọ dị ụzọ o nwelu ndị Chukwu gọzielu fa gọzie ezinụlọ fa ịgbata ebe fasi pụta ije falụlụ ụlọ dozizi enye ọfụma ịtalọkụ n'ebe niile fa gbapụrụ mmiri tinye ọkụ weda nepa dị ọnọt mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọyịm ọfụ ogologo ụdị ọgaranya nwa ka anyị na-achọ ụdị ọgaranya nwa anya ka Chukwu na-achọ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọbata obodo ekwelu Igbo na-enu ndị nọ n'ọgbọ
dazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m uwe na ịmara ife chi ga-abụ Sachukwu adọwa obi mma udokwa akwa abata na ọkịja mmanwụ akwa abata na akụ ga-abatago akwa abata na akụ ga-abatago ọkwa etili m n'obodo agbaba ghala wee jee kenebe akwa abata oyi ụfọdụ ofe ga-ejụba m ajụjụ kedu ife njikpaba akwa abata n'egwu mgbe tifa ga-enu m tiyo na mụ nela akwa abata anya n'isi wekwa akụkụ otulu ugo n'isi wekwa akụkụ otulu ugo n'isi akwa abata etugo ugo ego aka abata bụ elibe agwụ agwụ maka na ọ na-enyela ụmụ ogbenye aka onye ga-agụnya nwa ji karịa ndị obodo obodo oyibo erike kpata lulu n'ebe anwa na-emepe ọfụma akwa abata igbo bụ odogwu Sachukwu adọwa obi nwa oyi akwa abata na akụkọ abatago akwa abata igbo na akụkọ abatago akwa abata iso na mmanwụ igbo na-eti akwa abata iso na ndị nwanyị ji bili akwa abata ọkịja odogwu nnekwu mmadụ nnekwu odogwu akwa abata kenelu m tụlụ ugo kenelu m tụlụ ugo Sadesimondụ nwa eze ukwu tụlụ ugo nwa onye ihe ala odogwu otụlụ ugo na ịbadụ mmanwụ otụlụ ugo na iso na odogwu eyi eze ọmọgọ tụlụ ugo odogwu tụlụ ugo na ndị ka ọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu kwala ọbịa nwoke anyị wee buli igbaluwe nnekwu wee na-esi adụdụ n'ọnọ na nkili ego dị ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwaanyị na-ekpoke ego ndị agadi nwoke fanja na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee welu nwayọ jee kwụọla onwefe ụgwọ akwụkwọ o melụ na be tụlụ ugo odogwu tụlụ ugo n'iso na mmanwụ tụlụ ugo bọsiri karịa tụlụ ugo nwanne onye mma na ọ ga-eme tupu etube ego gị ụda ego tupu etube ego tụlụ ugo ga ego n'isi tụlụ ugo na ego gị tụ n'isi tụlụ ugo n'iso na mmanwụ ka njebe isi eke ọkịga aja eke na-akụda igi achifu Barnabas nwa azụ dị ugwu akụba igi n'ọkịja odogwu akụba igi nwa ọkịja mmanwụ akụba igi n'iso n'ife a na-eme akụba igi na onye ma gị ma mmadụ ise obele nwa bala akụ na nwa ịbala akụ nwa obi eji ede akụ eli oyi ọdụmasị ife me na akụba igi akụba igi onye mmemme ọ dị na nwata bụla eze akụba igi na ife dị mma ga-akpụ n'iru oyi igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọgbata osu oyi maso na ndị obodo ji bili maka mmadụ ga-eji wee karịsị ya akpọlụ mkpọtịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafa ji eli nri ofu kọpụ kafa ji aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ Chukwu onye gbasi ego nya mebe ọgọ ọgụ unu na-emela odu merike ọnya kazi ka nke na-efe enwela m ọla ọcha enwela m ọla edo egwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eje ọjị n'iru nye m uwe okokoko enu n'ụbọchị anyala agụụ oyi emebe amala odogwu ife onye menwulu ka ntelụ ife onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa abata ọkịka odogwu akwa abata igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu ịbụlụ nnekwu mmadụ nnekwu alụsị
Tulugo n'iso na mmanwụ Tulugo supermarket oyi ilue na totalụ n'ihe ala ebe ahụ ka ife niile na-eme ife niile dị na Tulugo supermarket ife mfolo ka mụ na-agwa unu maka agbata Igbo bụ odogwu Tulugo n'iso na mmanwụ ife eme na akụbigi akụbigi nwa mama nnekwu mmanwụ ọgaranya abụla ọnụ gaine m ọgaranya abụlọkwa afọ ọzọ oyi ibe onye mmelụ ka o ji azọ ọgaranya maka na nnekwu mmadụ nnekwu odogwu ụwa bụ emebe amala odogwu onye ụbịam ọ na-azọ ome ọkachie onye egbula evi anyere ụmụnne ya onye ndị ga-etugo ogwu evi ebe igbula evi lisi eso nneke gị kedu ndị ga-etugo ogwu evi igwe evi nyeta ụmụnna gị isi na geti gị pụta ogbeji a na-ada ka ogbu evi maka gịnị onye ọbụla tala anụ ịgbata ego gbasapụ aka gị maka a na-eli akụọ na-anọchi ibe onye menwuru ka ntelụ ibe onye menwere onye na-ekwu na nnekwu mmadụ nnekwu odogwu bụ na nnekwu mmadụ nnekwu alụsị akụbigi nwanne nke m oyi ọ dị na nwata bụla eze ịdị na nwata so n'ife a na-eme Barnabas nwazụ dị ugwu ya kenyelu m Tulugo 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 n'iso na mmanwụ ka chikwado m obi nwa chikwado m obi nwa oyi asị ka njili egwu agweke n'ụnụ ọkụ unu na-emela obi mọrịrị nne nele ụmụaka ibe anya ọ bụrụ na ị na-azọ ọgaranya na mmadụ one ka izugolo ka afọ akwụlụ mmadụ one ka ịkụziri ụzọ ego maka a na-akụzi ụzọ ego akụzi ụwa bụ onye tabili onye nwanne ya mana ebe ị na-elisa ọsọ gị mmadụ one fa ga-etugo odogwu I know this man I know this man agwa gị n'ọgwụ ego elileli I know this man n'ọgwụ ego elileli iso na mmanwụ Igbo na-eti nnezienu ndị Igbo ji ebili ilienu ndị Igbo na-ekwuo na ndị bụ ọgbata obodo edelụ ilie ndị bụ ọgbata obodo amalụ ka chikwado nwa obi nwa odogwu akwa agbata Igbo a sị m ife mme na akwa agbata akụrụ unu jebe jebe na unu ga-ejelu unu naba naba na unu ga-analụ ojiji unu n'ọhịa bụ ngọzi onye n'unu n'ọhịa bụ ngọzi ibe eme n'ụlọ ka mụ na ya Chukwu Tulugo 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 ibe eme n'ụlọ ka mụ na ebe akụbigi nwa kide odogwu ibe eme n'ụlọ ka mụ na ebe isi ga-abụ eze abụrụ gị eze ibe ọsọla amụsụ bụ legede tibe ọ ga-adịlu unu mma na eke ọ ga-adịlu unu mma n'oli ya ọ ga-adịlu unu mma na afọ ọ ga-adịlu unu mma na nkwọ anya na-anụ ụbọchị na-anọ ibe dị mma ka unu ga-enwe ebe unu si na oduma ga-adị mma ọganiru ụkwụ unu na ọ ga-abụ osimiri maka osimiri a na-atara ata oyi Igbo nya bụ ife mụ na-ekwu akwa agbata ka emesịa n'ụwa Tulugo mbọsị ọzọ ka anyị nọrọ ya akụbigi n'izbụ onye mmemme akụbigi n'ọhịa dịrị gị mma Igbo kilienu ndị Igbo na-ekwu oyi obodo kilienu ndị Igbo na-agba oyi ụwa bụ emebe amala odogwu onye ụbịa
okide onye nwe egwu oyi adị ndị otu mana anyị ga-anaba anaba mbọsị ọzọ ka anyị nọlị anụ maka na ife dị mma ka anyị na-ajọ ọgaranya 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 Onisado Polisa goziemo Kamsoli bemo botike Kamsolu zabeli bagwabu Abasatu no bolo kopi tapelako Goziemo Polisa goziemo Kamsoli bemo botike Kamsolu zabeli bagwabu Abasatu no bolo kopi tapelako Nise biko gozie mu Ensolo mazibe mu butike Ensolo zabeli bagwagu Agbasotu n'ogbo bulogo gbe kapila ko Agbago mu mbọ dị ka nwoke Mgbe chọpụta na agbaga mu mbọ bụ sego nli Emene n'ume ya dịrọ mma Emene anọdọ mu nwere onye bịala ụwa afụfụ Menije anyị ka obulu ije wele anyị lobela nye nweta nnekwu ego mele mmivavu imelu mazi ibe mụ mezie n'ihe ka nkwụsị inye gị nsogbu kemgbe nne na nna m mụrụ m ife nna n'ugwu n'ofu chukwu kele ụwa niile chukwu na ibunye m ego mme ndị oyi melibe agwụ chukwu Olisa n'ego ga mma ngwu n'ụwa ego chukwu adị agwagwo n'ụwa donu chikwakwa gị nwe ego polaka na bọbụnye anyị ngozi polaka na bọgoziele m ndọghị mụ menu ka anyị solu mebi ife ego obi kuba na bụ onye ọbanide mmiri chikwakwa gị ibunyeli ike ka ike ndị ọba niile oluze mbọsọkwalụ mama ya obodo ekilibe ọkwa gị melodogo bitabanyabịa chukwu biko melu n'ụmụ ihe ndọghị mụọ melu m ihe melu mụ na ndị enyi mụ olili zuru oke n'ụwa ọnụmana Onisado Polisa goziemo Kamsoli bemo botike Kamsolu zabeli bagwabu Abasatu n'ogbo bolobo gbe tapelako chukwu gozie mụ Polisa goziemo gozie Kamsolu zabeli bagwabu Abasatu n'ogbo bolobo gbe tapelako obi ji ego na ngozi chukwu ka anyị na-ekwu maka ya ngozi chukwu abụrọkọsa ego onwe ndị onye lụ ọmụmụ ma nyenye na ego onwe kwezielu ndị onye lụ ego ogolo ngozi atọnụfanụ na n'ulego ahịa ego ahịa na n'ulego elikanu enyi m jele obodo oyibo ebe o jele ịgbọ mbọ ka ọ dịrị ya mma o jesia n'uwe nata
o wee bute ego ndị mmadụ abụbali ya aka onye ọbụla gbaba mbọ ka o soli ya pụba ma famalụ na ife ụwa nọ na-esi na chi ije n'ụwa nọ na-esi na kalaka ime mụ ka nwa mmadụ nwa mmụọ ga-egbu onwe ya ụfọdụ ji eliji ego ụtọ ụfọdụ ji eliji ego ma fa natala ọmajanụ ụfọdụ ji elu nọrọ na mkpọrọ ebe ụfọdụ ji elu buli ike nata iji ego na osiri ike ego uwe ju afọ ego oyibo bụ akwụkwọ eselisi ndị nwụlanụ mana inwele ego na nke gị tọlata gwosi mbụ n'ụwa ma ịkpatala ego oyibo ngwazi agagwa n'ibe onye elile maka na onye elili na-eligi ya onye lileli na-etitoligi enu onye kpala onye fe n'ụzọ ka ka onye ọzọ ọgaranya maka na n'ụwa nọ na-esi na chi ije n'ụwa nọ na-esi na akalaka ọgụ nnafugo n'ije n'ụwa gosi aga nwata nwe ego n'ụwa so onye sọrọ ya nwata kpata ego okenye jegbu onwe ya n'ozi agbọbịa mamane n'ụwa n'ọgwụ ego oyibo n'ọdụ ka ibido ledo awụ ibi okwu arapụkwa n'ibi okwu ego adịla ọma mmefu menya adịla ọma mmetu brọda sista bụ mgbe ego dị gị n'aka ego kọ gị n'aka ịghọta ife nnekwunu owu sa gị n'enu ụwa ịmalife onye ife siri ike ga-amata ife na-akọwa n'ihe ka m ji yọba Chukwu Olisa donu ọ gọzielu m ụmụ nwanne m gọzielu m ndọghị m ndị niile egwu mụ na dị mma imeluve n'ilu meluve n'azụ iji anyị bụli jaweli anyị ekene Olisa do Olisa do Ezoimai Prince Chijioke Mbalefo alụsi nwe egwu ọ gịnị ka ị ga-agwa ụmụ ụwa kafa n'ụlọnụ Chukwu Olisa biko gọzie anyị ka ịdị ka ụmụazị ibe anyị nụ ngọzi anaghị Chukwu na ọ bụ ngọzi tọla atọ dunu mana ọ bụrụkwa n'ike anyị na-enu ụwa nụ maka na ọ bụ n'ike Chukwu Olisa biko nyela anyị aka na ndị ile anyị ọ na-afa na mmanya mụ ndị ile anyị fa nọ na-agbụkwa akọyali Chukwu gosi ifife ji bụrụ Chukwu gozie anyị ka afọ anyị bụta ife ka anyị fụnanya na ngị bụ Chukwu kele anyị n'enu ụwa nụ agba mbọ otu n'ogwe donu agbaba otu n'ogwe so ogwe ka abịala ụfọdụ ife na-eme n'elu ụwa donu na mmadụ ga-anụsi dị ịtụma bụrụ nsogbu ụfọdụ anụgodi afọ 15 ụfọdụ anụgodi oru arọ donu wabani ka fa na-ebe akwa ndeli fa na-agbọghị Chukwu nna biko nyeli mmaka anya mmiri na-eso okozipilo fanụ Chukwu n'ịda alala ụlanụ bịa mezi anyị ka anyị dị ka ibe anyị nye ndị chọrọ nwa gafe agụlibe nye ndị chọrọ ego gafe agụlibe Chukwu sọ gị ka anyị na-ekpele gọzie anyị ka anyị dị ka ndị ọzọ o nwere ọkwa onye bịara ụwa lele Chukwu kele ụwa gọzie anyị Chukwu Olisa gọzie anyị gọzie mụ ka ndị gị Chukwu melu na
gọzie ndị anyị gọzie ụmụnne m Chukwu biko gọzie ụmụnna nwezu ahụ ilo na-asị Chijioke mba na-efo Ezeoyi Chukwuemeka Ọsadebe Igede na-ekene inu ndị asike sokwu n'afugo ife nunu na kobu na si amamu nunu ga-ekwulili ndị ọnọ nọ malivazo na pia ndị ọnọ na ndafọ nwa amamu nunu ga-ekwulili amamu nunu ga-selele n'enuwa amamu nunu ndị ọgbala ụlọ ọgbala wọmụ n'enuwa n'ezienu ndasili gbagude ọlarụ na nkịtị amamu nunu ga-selele n'enuwa mama ndị asili gbakute ndị ọnọnụ nọ malifazo na fia n'ezi nwanne m jele obodo oyibo ebe o jele itili m uwe egwu ndị iloye bula sili kpagharịba na nwamba n'ebe a na-abagonu ụfọdụ si n'ọnọ n'mkpọrọ ndị ọzọ si n'obulu ntụ akọsịa gburugburu ompa ga-abụ ompa ife unu na-akọ bụ na nkịtị ife niile unu na-akọgheli ibasi unu na-akọ nọ n'ijado unu amara na onye nwegbu abatagolu ama mgbolunu gasị lele n'ụwa mama anyị macha nunu ga-akọlili anyị ma nunu ga-asịlị ndị asịlị gbakute anyị ma nunu ga-ekwu n'ụwa mama ebu nenu m igede egwu m njem kene ndị fem na dị mma ndị na-emetazi onwe ya nga mma ndị ọnabụ nlọta ụlọ larụrụ ụlọ ọfụma onye ka mbụ ụzọ ekene ze salensi na-aba eze jelubeze nọ gị ka na-akpọ ọgaranya ya na chi ya dị na mma jeneral chairman ndị otu ọzọ nwe ya nke ọkwali na bangwa ke na lebilio nọngị bụnụ High Chief Ernest Eze Jelbez Onumekene kenelenu mmodozi akụke ugegbe nwanyị na onumu na-ekene gị denogoli malobi dị ihe n'ụwa odozi aka ojo ọgwanụ dị obologo bụ na ọ bụ ezi omume ọzọ nwinyanga na-eke nunu nchenụ lọlọ Chinenye nwa eze ugegbe eze nwanyị ọzọ na-ekene mbunye na igele egwu n'ọba Nsụka ka na-abata ọkwali mmadụ ka nje kwubere jebezi ọba anyị ka eji benzi odogwu omejila ofu mbọsi n'ọba Nsụka ka na-akpọ anyị ka eji benzi oniga dịnụ ọgwa ego ibuchie mmanụ ndọzọ nwe ya nga na Cameroon na dọla ke na lobili oji benzi mọgọ Chukwuemeka na-ekene ịnadebe Disemba biko gotelu m ife oji moto eme ọgọ nwanne nke m omejila
bịala ofu mbọsi n'ọba Nsụka na-egede mbụlegwu mujebe na dị okpe ejem kelokula ibi ya obele nwa dị ọla mma ezelusi meleze na-ekene m ọ bụ onye ka na-ekene n'ụwa Chief Kenneth Agbo ọbụla kalibebezi ọyịmụ jemụanụ ndị ọzọ nwe ya nga n'Asia kọntri niile ezelusi meleze n'onumu na-ekene njem ukenike jide akọma nwata na kụra ike jidego obodo agbaghalebe ezi oyi na-ememe ka nwanne akọma nwata n'onumu na-ekene nukenele ma ọkwụla ọkalibi ya ikwidumeta Chukwu Emeka na-ekwunye elu yi ezi ọkwa ka mụ bilinu Chief Amobi Nwekwueme likwidumeta nwe onye ọzara bilinu kedu mma ka egbe a na-agbanye otigbu anyị ya Chukwu Emeka na-ekeneghị Chief Monday Susu Nwanukalo ezi nwe onye ọzala ka na-akọnụ nukenele m onyi nwa mama onye ka nwa meta onye nwa metodisi ka nnakọ n'aka nna kezi nwanne m na bilio ọngị bụ meyo na kụra onye ka nwakwụ nọ n'ọnụmụ na-ekene gị amananụ ndị egwu mo na mana amananụ n'obiala ije ga na lele azụ egbulu mụ na ọgwalụ na-eji oyi chimeju m nke onye Nnewi na amana na-egbu nnegbulu m obi na amana emi n'udula aka na kolome gbakaina ọkweghị mele kpụkpọ mgbado okwugo okwu the young nwanne m n'onu na-ekene gozienu mmụnne na mbudike ego gadi agwagwu gozienu gozielu m ndị egwu mụ na dị mma ndị ọyịmụ ego gadi agwagwu Chukwu gozie mụ maka agụba gụnyela ijere ọ na-ewute ibe na gozie n'ụmụ enugbo ka ndị ka ibe mụ na nkwụzizi nye gị nsogbu Chukwu Chukwu Olisado